iyi ṅụrụbi uwe egbukwala m iyi ṅụrụbi uwe egbukwala m obibi mbiribi uwe egbukwala m okwu nkwurubi uwe egbukwala m ihe ịma mma ihe jọnjọ na ọ bụkwa imo iyi uhuruchi ọma na ụmụnne m ya gaziere unu igbo ndị ọma igbo ndị mụrụ nze m ọzọ ana m ekene unu ndị niile na-esonyere m na chanel ana m ekene unu ndị niile sitere na mbụ oge ebidoro nkụzi a kamgbe ofu afọ na ụma wee na-esonyere m ana m ekene unu wee na-asị Chukwu okike gọzibe unu wee na-akpọku mmụọ agụ mmụọ akọ mmụọ uche mmụọ amamihe mmụọ nghọta ya nyenwe unu akọ nyenwe unu uche nke unu ga-eji wee na-aghọta ọ bụrụ na tata bụ izi gị isonyere m onye ị na-anụ olu ya na onye ị na-afụ iru ya bụ eze nwaanyị Ogechi ọpụrụ iche abụkwa m dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ na nke taa eji m nkụzi bịa ọ bụrụ na ị ga-esi nkụzi ma ọ masịrị gị sọskraịbụ na chanel a ebe aha na-acha red ịpịa ya aka ọ ya ewepụtachara gị details pịa aka ebe belụ dị ya notification bell pịa ya aka ọ ga na-eme oge ọbụla m kụziri nkụzi ị ga na-ama na m kụziri nkụzi ya gaziere unu ọ masịkwa gị shịarị ya ndị ọzọ ka ha mụta ihe na ya maka na ozi ọma ọgọ mmụọ na ọdịnala ga na-aga n'iru a sịkwa m na onye ị na-afụ iru ya tata bụ eze nwaanyị Ogechi ọpụrụ iche abụkwa m dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ na nke tata eji m nkụzi nke isiokwu ya bụ iyi ụwa nwanne m nwoke nwanne m nwaanyị na-ene m anya ama m na ị na-anụbụ iyi ụwa ọtụtụ n'ime anyị ekwu okwu iyi ụwa dịka ọ bụ onye ajọ mmụọ ji iyi ụwa dị n'iche iche iyi ụwa dị n'iche iche o nwere iyi mmadụ na-anwụrụ onwe ya nwere iyi mmadụ na-anwụ n'otu ya nke tata nkụzi nke ata ebe ọ gbadoro ụkwụ bụ iyi mmadụ nwụrụ onwe ya ife mmadụ kwutere n'ọnụ wee bịa ụwa ọtụtụ n'ime anyị tata ife na-enye anyị nsogbu ebe anyị nọ kịta anyị na-aga eri na-aga na-achụ àjà ebe niile bụ ife anyị kwuru n'ọnụ anyị nwanne m nwoke na-ene m anya nwanne m nwaanyị na-ene m anya kedu ife ị na-ekwu n'ọnụ gị oge ụwa jọrọ njọ n'ebe ị nọ kedu ife ị na-ekwu n'ọnụ oge ụwa na-adịrọ ka isi wee chọọ ya n'ebe ị nọ ụfọdụ na-ekwu chi m egbuo m ụfọdụ na-eji aka ha kutere onwe ha nsogbu ọtụtụ n'ime ụmụ nwaanyị anyị ndị bịara tata ha na di ha na-enwe nseke ha na di ha na-akwọkọ isi ọnụ ọ ndị nwụtara iyi na ha ya bụ nwoke nwoke agaghị emegbukwa ha ọ gaghị eme nwoke ya asịkwa ha nọrọ ebe a ha nọrọ ihe eji anwụkwado ihe mgbe ụfọdụ ebu ife na-eme n'ụzọ gị nwere ike ime gị ikwughe ọnụ onye akwụchazi oru echi onye bi ya nsogbu ịfụzie di na nwunye nwaanyị nwoke nụrụ nwaanyị kama ya na nwaanyị ya enyetụ ya nkwanye ùgwù nwoke ahụ kwuo ofu nwunye ahụ ga-ekwu ịbụa maka na oke nọ n'ụlọ ọ eziokwu ị na-afụ nwaanyị o bu afụ arụ nwaanyị mana okwu o kwuru n'ọnụ o bu mmụọ nwoke wee pụtawa ụwa nwa ife ị ga-ekwu oyi ekwenye na nke gị maka na ọchọ okwutego ya n'ọnụ na ọ ya bụ nwoke dịka m na-ekwu abịa m ịkụziri gị omenala be unu abịa m ịkụziri gị ka unu si eme na be unu omenala ndị ga-adịrị ha na be ha okwu ị kwutere n'ọnụ nwere ike ime gị ụfọdụ ụmụ nwaanyị na-eme ka ụmụ nwoke tata okwu egwu ha kwutere n'ọnụ ụfọdụ si na ha achọghị igbe n'ụwa ha ọzọ na ha ya bụ nwoke iche na onye bịawa ọzọ otu ịbụ nwaanyị otu mmụọ bụ nwaanyị mbịawa ụwa ọzọ mbatawazie m mkpụrụ amụ batawa ụwa mma abụkwa nwaanyị a mbụ mana ife nọ m niile eme ga-abụ nwoke omume m niile ga-abụ omume nwoke ụfọdụ ụmụ nwoke ụmụ nwaanyị na-emegbu taa ọ ndị nwụtara iyi na afụfụ ụwa egbuola ha pụtawa ụwa n'ụwa ha ga-awụ ụwa nwaanyị ịpụta ị ga-abụkwa nwoke ịbụ mana ị nụọ nwaanyị nwunye gị ga na-akpagbu gị nwunye gị bụ ọnụ na-ekwuru gị ọ bụ na nwunye gị ekwughị ị gaghị ekwu ụmụnne gị nwere ike sị na ọgwụ ka ejijide gị nwe ha ọgwụ ejijide gị oyi kwutere n'ọnụ ọtụtụ ụmụ nwaanyị ndị nọ tata na-amụbeghị nwa bụ iyi ha nwụrụ bịa ụwa ụfọdụ nọ na-amụ nwaanyị ụfọdụ nọ na-amụ nwoke ọ ihe mere ha ihe ha kwutere n'ọnụ otu ha si wee kwute ụfọdụ ndị mụrụ nwa nwoke na be ha tata ndị na onye mụrụ ofu nwaanyị ka ha mma ụfọdụ ga-asị nwa bụrụkwuo na nwa gbakwa ọkụ ndị a na-agba ụmụ ha ọkụ ebe niile ọ bụrụ mmadụ mụrụ ya ndị a na-abụ nwa ha na-awụcha ndị oshi ndị ama ọwọwụ mmadụ mụ ya ụfọdụ ndị nne n'ihi ihe mwute na obi mgbawa ha na-eji ya wee kwuo okwu a ha kwuru ewere arụ n'ime ndụ ha soro ha wee bịa ụwa wee bụrụ nsogbu wee nyere ha enwere ike a na-eje na-emebi ọgwụ ama na okwu ekwutere n'ọnụ o nwere ndị nọ tata bụ na nsogbu ha nwere taa bụ ihe ha kwutere n'ọnụ okwu ha kwutere okwu ha ji iwe kwuo okwu ha ji ọnụma kwuo
ajọ iyi mmadụ nwụrụ bịa nwere ike ibutere ogbochi. Ọ nwere ndị na-anwụtakwa ụwa ọma, iyi ụwa ọma, ụwa m anụnwa, ụwa ọzọ m ga-abịa ha na-adị ndụ na-ahụ ya bụ na ụwa ịnọ kịta. Ihe m chọrọ ime ka unu mara abụ ka unu gbajie olu unu n'ọnụ unu na ire unu n'ife ọbụla unu na-ekwu. Anị na-anụ ihe, ụwa na-anụ ihe, maka ihe ọbụla bụ ihe ikwutere n'ọnụ gị. Ọ bụrụ ndị bekee sị na ife ikwutere n'ọnụ ga eji wee kpee gị ikpe. Ife ikwutere n'ọnụ na ọgụ mmụọ n'ọdịnala a ga-eji ya wee kpee gị iwe, mana ọ ma ịpụtawa ụwa. Ọ bụ nke a na-eji na polis steshọn aja ekpe, ma ọ bụ ikpe mmadụ na mmadụ na-ekpere onwe ya na ịpụtawa ụwa eji ya kpee gị ikpe. Enwe ndị bụ tata ọnọdụ ha nọ tata bụ ife ha kwutere n'ọnụ. Ụfọdụ bụ ndị nke bụ na tupu ha anụọ dị oge eshi ike na-eje mere ha dị mmiri, eje na mmiri a na-achụ àjà n'ebe niile, igbu efi, igbu ebu na igbo nka ị na-egburu dị mmiri. Onwe dị mmiri na-enye gị nsọ, ihe kwuru n'ọnụ bụ ya. Ụfọdụ isi na kama ha ga-anụkwa ụdịrị nwoke a, kama ọ ka mma na ha anụ di na di gburukwa nka di gba ọkụ. Iche na-ahasị ịma na ụwa ọbụla enweghị onye ọbụla dị perfect. Nobody, no man is perfect. Mgbe ị ga-apụtazi ụwa chọwazie the perfect man you cannot see, ọnya bụ ịnọ single, anụ nwaanyị, anụ di. Maka gịnị? Ife na-eme gị mgbe ahụ nyere gị mkpalite iwe iji wee were ọnụma wee kwuo okwu. Ọnụma ahụ i were wee kwuo okwu wee bụrụ nsogbu wee nyere gị ịpụtazi ụwa kwuchibere gị ụzọ. Ụfọdụ mụrụ nwata atọ iyi nwa ha gburu ha. Ụfọdụ nne na nna anyị nwa ha na nwanne na nwanne na anụ ọgụ, nne ma ọ bụ nna eji igbe ọgụ akwatuo nna ma akwatuo nne, nne nwụọ si na ya nwụrụ. Onye a nwere ike iji iwe wee kwuo okwu o nwere ike ibute atụ na amụ ha amụ, akpọba akparị ọmụmụ afa, akpọba mmụọ be nna mmụọ be nne. Ife niile nwere ike ikwuchiri mmadụ ụzọ. Ụmụ ndị n'ime anyị tata bụ na ego ha a na-akpata tata bụ ife ha kwutere n'ọnụ, nya bụ ụbịam chiri ha ọnụ n'ala. Ha nọ n'ụbịam wee nwụọ, ha ga na-aṅụ iyi ya na-asị ụwa m ọzọ aga m akpata ego. Ife onye ahụ na-ekwu ya. Eji m ohere a wee na-eme ka unu mara ụmụnne m, na-akụzikwara unu ihe ma na-agbaziri unu onu na ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-agbazi unu. Onwe ka ife si wee jọrọ gị njọ, kama gị ji okwu ọnụ gị kedo onwe gị, kwugharịa ya. Aga m anọgbu ọnọdụ a, aga m anọgbu gị. Ji ọnụ gị kwuo n'okwu ọma n'ime gị, gọzibeke n'onwe gị. Ọ bụrụ mgbe dibịa gọziri gị ma ọ bụ onye ụka ị na-eje na bịa gọziri gị ka ị ga-agọzi onwe gị, ị na-anọkọtakwarị n'oge ahụ ụwa jọrọ gị njọ, gọzie onwe gị, kwuo okwu ọma n'isi gị ka okwu ahụ were arụ pụta ife na ndụ gị, bụrụ ife ọma ma ọ bụ n'ụwa ma ọ bụ n'ụwa na-abịa abịa, karịa ikwu okwu ọjọọ. Maka na okwu ọjọọ ị na-ekwu ga na-eriflekt na arụ gị, mina ị gaghị ama. Mkpasu iwe mmadụ nwere ike iji wee kwuo okwu na-adịrọ mma, ọ bụrụ amamikpe nyere ya, ọ bụrụ nkwuchi ụzọ wee nyere ya. Ya mere ụmụnne m, ọ bụrụ na ị nọ tata ife na-enye gị nsogbu ịghọta ihe na-eme, jekere jụọ ese ka ị mara ma ọ bụ ihe ị nwụrụ bịa ụwa. Ụfọdụ arụgo ọrụ ọtụtụ oge onwe nke na-agazi na ọ dịzie ka ife anyị na-akụzi ọba asị ka ọ bụ. Juke n'onwe gị ajụjụ. O nwere ndị bụ okwu ọ na-ekwuru ekwu bụ ife ji ha, okwu ha kwuru n'ọnụ bụ ihe ji ha. Ụfọdụ na-eji ọnụ ha wee kwuo kpọta ọya na-arụ ha, okwu ekwuru n'ọnụ. Kedu ife ị na-ekwu mgbe iwe na-ewe gị? Ka isi edebe ire gị ma iwe wewe gị? Ihe ụwa anụnwa bụ iyi okwu ekwuru n'ọnụ a, o nwere ndị o debere agaghị aga n'ihu, agaghị aga n'azụ. Onye apụta ụwa na-akwagharị, na-akpagharị, na-ajụ gịnị na-eme. Ụfọdụ n'ime anyị ife ji anyị tata anyị agabene n'iru, n'agbanyeghị na ya chụọrọ na chi anyị aja, chụọra ndị otu, chụọra ndị mmiri, chụọra mbara be nna anyị, chụọra arụsị niile bụ arụsị nọ na be nna anyị aja. Ife ọma emebe na ndụ anyị bụ ife anyị kwuru n'ọnụ. Ọnya bụ ife ji anyị. Gị bụ nwanne m nwoke, gị bụ nwanne m nwaanyị, ịjụọ onwe gị ajụjụ. Ọ bụrụ na o nwere ife i kwuru n'ọnụ bụ ife ji gị, ife nidoro gị, ife kedoro gị dịka nwoke dịka nwaanyị, a na-achụ àjà na onweghị mmefe na-enweghị mgbaghara. A na-achụ àjà wee ṅụgharị iyi, kwugharị okwu ekwuru n'ọnụ wetara amamikpe na ekemagbụ. Ụfọdụ bụ agbụ kere gị taa abụghị ikere ya onwe gị maka okwu ọnụ. Ya mere na nkụzi a, ife ị ga-amụta abụ ejila iwe wee kwuo okwu oge ị na-enwe mwute, oge ị nọ na nsogbu, oge ọbụla ị nọ na nsogbu, oge ọbụla ị nọ na mwute. Gọzie onwe gị kama gị nwee iji ọnụ gị wee kee onwe gị agbụ. Gọzie onwe gị ka okwu ọma n'isi gị, ọ ga-eme ihe ọma emere gị. Ọ bụgo kịta
nsogbu ahụ dịrị gị, ọ ka ya emere gị n'ọdịnihu. Ọ bụrụ na ị nọ n'ọnọdụ dị otu a, naanị àjà ka a ga-eji chụọ iwe ekwugharịkwa okwu, bụshie okwu ọnụ ekwuru ekwu, ajọ okwu eji iwe kwuo, ma ndị nke si na ha agaghị amụta nwa bụrụkwa nke a ya gbaa ọkụ, ma ndị nke si kama ha mụọ nwoke, ụdịrị nwoke anụwa butere ha ihe ihere, ọ ka mma na ha mụrụ nwaanyị, kama ha lụkwa di ụdịrị di nke a mere ha chie ha ọnụ na ọ ka mma na ha na-alụghị di. Ịpụtazie, onye ga-amakwa nnọọ ihe nwụrụ, achọba ndị otu ahụ akpa afa. O nwere ihe a na-ahụ n'otu, ihe a na-ahụ n'otu nwe nke ka o si abịa. Nke a bụ nke ọ ga-abụ gị na ndị otu gị kpasịa nkata na ife unu ga-eme na ụwa unu na-abịa, na eke unu ya esi wee dị. Unu bịachazi, ọ bụ na ime ezi ihe ndị otu gị kwuru, ndị otu gị wee bido gbawa gị ụgwọ. Nke ahụ dịịrị onwe ya iche, mana nke a m na-ekwu nke ekwutere n'ọnụ, nke i kwuru n'ọnụ, ịdị ndụ wee na-ekwu ya. Otu anyị nọ n'ụwa kịta, ọnọdụ ụwa si wee dịrị otu a ka ọ dị. Ụmụnne m, ọ bụ na nkụzi a nwe ka o si wee gbagoju oge anya, ịbata na inbox m jụọ m ajụjụ n'okwu ọ na-edere m ihe odide, aga m asa gị ya. Akpọkwana m akpọ, ohere dịrị m, aga m asa gị ajụjụ gị. Ya gaziere unu ụmụ Chukwu, ife ọma pụrụ iche ya mere unu. Ndị niile ire ha toro ogologo, ndị na-anaghị kọntrol dị anga, ma ọ bụrụ ndị bekee, bido ntata kọntrol wenu anga unu, ka unu mara ife unu na-ekwu n'ọnụ, maka na ife onye kwutere n'ọnụ ka anyị eji wee kpee ya ikpe. Uhuruchi ọma.